Mazuna Volt 104.3 FM. And yes, Oga Hunkuru Makierugo. Oga Hunkuru Makieruga. With somebody special, a different kind of guest. Now my show today, and even anything but Salondiwo, they promote of my one of them choice. It's not like now when you find game about it. So Uncle Dan, welcome to the studio. Thank you. Ikugewu. Egu oneki ikugo so far. Okay, ọrụ na mgụwa ya ọwụ egwu eto mana ebuo bụ ihe nọ na igwe eji ezisa ozi ọ igwe ahịa nke ndị bekee na-akpọ digital platform. Okay. So then nke mbụ bụ whenever I see you ọ nọ na social handles and streaming platforms. Yes. Then nke abụọ bụ nke unu na-eti ebe a nke unu na-etinye aka na-agbasa nke m na-asịkwa unu ekele dịrị unu bụ asa nwa. Okay. Then the third one bụ nke ahụ o teele m mere ya mana ayọsọ m gbabie ya ofu ebe emechakwa ya lachi nke ahụ tegola aka. Yes, because no dey like this if I like nke tegola aka emecha na eje boshia ya so kedu ihe inspire gị ime egwu ndị a? Okay, na mgbe ekenene m gị abịa n'egwu site na mgbe ndị na nwata ọhụrụ mere etie m ihe ọ mmewe obi aṅụrị ihe na-akpọtụ mmụọ m na awa egwu and even otu amara gị nọ otu anyị nọ kịta ọ na-abụ mebi m chọrọ ikwu inwe aṅụrị ọ nchọrọ iwuli mmụọ m elu ọ egwu ka m na-ege ma nke ụka ma nke omenala ma nke ịfụnanya nke ọbụla as long as ọ egwu ọ na-adị m mma n'arụ. So enwere mgbe m nọ bụrụ ọ na-abụ mmepe ọnụ chọrọ ikwu okwu ọ bụrụ egwu mana even ndị dịkwa m n'akụkụ mgbe ụfọdụ mara ha nwere ike na-akọrị m chọrọ ịsa ha ajụjụ enwere ike egwure m egwu na-asa ha. So egwu bụ ihe nọ m n'ime mmụọ n'ime ụbara na mkpụrụ obi. So and nkwanụ ka m ya esi nọọ hapụ ime egwu enwekwa m ụmụ iburubu ma ọ bụrụ ndị Igbo ụmụ iburubu ihe ndị ọzọ m na-adị na-etinyetu aka na-enweta ihe oriri mana egwu bụ nke m. Mgbe ọ na-awụ nọ ebe dị anya ọ dịghị ka mebi Enugu a na-akpọ aha ya enwere ka o si dịrị mana nwa abalị ole na ole m na-anọ n'Enugu, you understand, afugo m how good, how loving, how peaceful and hospitable Enugu dị. You understand, both their food and their people also they are more well behaved. Enugu people? Yes. Enugu kwen? Ihe ọzọ m chọrọ igwepụrụ ndị Enugu aka. Okay. Abacha ha na-atọ. Oh. Abacha ha na-atọ. O tere m tawara abacha mana Abuja mana Lagos mana Abia Rivers ebe niile. Ama nwaanyị na-agwa abacha ebe PNT jego try ya. Nke m tara outside akwadi St. Mary or whatever Catholic. That is the first and the best abacha I've ever had. Yes. If you allow me, I think I should be taking that every day. Either breakfast or dinner. So kudos. Try achicha. Okay. Try achicha. Ngwana na bye ka emechanu. Ma hapuru nu with asanwa just in case obu na inobere before now. They will.